Akwụkwọ Ọnụọgụgụ isi nke 13. Jehova wee gwa Mosis okwu, sị, Zigara onwe gị ndị ikom, ka ha wee ledoo ala Kenan nke mụ onwe m na-enye ụmụ Izrel, otu nwoke otu nwoke dịrị ebo nna ya ha ka unu ga-eziga, onye ọ bụla ọ bụrụ onyeisi n'etiti ha. Mosis wee si n'ọzara Peran ziga ha n'okwu ọnụ Jehova, ha niile bụ ndị ikom, ndị isi ụmụ Izrel ka ha bụ. Ndị a bụ aha ha, nke dịrị ebo Ruben bụ Shamua nwa Zakua, nke dịrị ebo Simiọn bụ Shefat nwa Hori, nke dịrị ebo Juda bụ Keleb nwa Jefune, nke dịrị ebo Isaka bụ Igal nwa Josef, nke dịrị ebo Ifrem bụ Hoshea nwa Nọn, nke dịrị ebo Benjamin bụ Palti nwa Rafu, nke dịrị ebo Zebụlọn bụ Gadiel nwa Sodi, nke dịrị ebo Josef, nke ahụ bụ nke dịrị ebo Manase, bụ Gadi nwa Susi, nke dịrị ebo Dan bụ Amiel nwa Gemali, nke dịrị ebo Asha bụ Setua nwa Maikel, nke dịrị ebo Naftali bụ Nabi nwa Vofsi, nke dịrị ebo Gad bụ Geuel nwa Maki. Ndị ahụ bụ aha ndị ikom ahụ nke Mosis zigara iledo ala ahụ. Mosis wee kpọọ Hoshea nwa Nọn Joshua. Mosis wee ziga ha iledo ala Kenan, ọ sị ha, Rigonụ n'ụzọ a n'ime Negeb, rigokwanụ n'ugwu, wee hụ ala ahụ ihe ọ bụ, na ndị ahụ ndị bi na ya, ma ọ bụ ndị dị ike ka ha bụ ma ọ bụ ndị na-adịghị ike, ma ọ bụ mmadụ ole na ole ka ha dị ma ọ bụ ọtụtụ mmadụ, na ihe ala ahụ bụ nke ndị ahụ na-ebi n'ime ya, ma ọ bụ ezi ala ka ọ bụ ma ọ bụ ala ọjọọ, na ihe obodo niile bụ nke ndị ahụ na-ebi n'ime ha, ma ọ bụ na ha bi n'ọmụma ụlọikwuu ma ọ bụ n'ebe kwụsiri ike. Na ihe ala ahụ bụ, ma ọ bụ ala nwere ume ka ọ bụ, ma ọ bụ ala na-ata ihe, ma osisi dị n'ime ya ma osisi ọ dịghị. Meekwa onwe unu ka unu dị ike, wetakwa ụfọdụ n'ime mkpụrụ ala ahụ. Ma mgbe ahụ bụ mgbe nke mkpụrụ mbụ nke mkpụrụ vaịn. Ha wee rigo, ledo ala ahụ site n'ọzara Zin ruo Rehob, na mbata Hemat. Ha wee rịgo n'ime Negeb bịaruo Hebrọn. Ma n'ebe ahụ ka Ahiman nwa Sheshaị na Talmai bụ ụmụ Anak nọ. Ma e wuru Hebrọn afọ 7 tupu e wuo Zoan n'Ijipt. Ha wee bịaruo ndagwurugwu Eshkọl, si n'ebe ahụ gbutuo otu alaka na otu ụyọkọ mkpụrụ vaịn. Ha wee buru ya n'osisi e ji ebu ihe n'etiti mmadụ abụọ. Ha wetakwara ụfọdụ n'ime mkpụrụ pomegranet na ụfọdụ n'ime mkpụrụ fig. A kpọrọ ebe ahụ ndagwurugwu Eshkọl n'ihi na ụyọkọ nke ụmụ Izrel si n'ebe ahụ gbutuo. Ha wee si n'iledo ala ahụ lọta n'ọgwụgwụ ọgụ ụbọchị 2. Ha wee bịakwute Mosis, bịakwutekwa Erọn, bịakwutekwa nzukọ niile nke ụmụ Izrel ruo ọzara Peran, ruo Kedesh, wee weghachiri ha na nzukọ Izrel niile okwu, wee meekwa ka ha hụ mkpụrụ ala ahụ. Ha wee kọọrọ ya akụkọ, sị, Anyị bara n'ala ahụ ebe i zigara anyị, ọzọkwa, ala nke mmiri ara ehi na mmanụ aṅụ na-eru n'ime ya ka ọ bụ, nke bụkwa mkpụrụ ya. Otu ọ dị, ndị bi n'ala ahụ dị ike, e wusikwara obodo niile ha ike, ha dịkwa ukwuu hinne. Ọzọkwa, ụmụ Anak ka anyị hụrụ n'ebe ahụ. Amalek bi n'ala Negeb, ndị Het na ndị Jebus na ndị Amọrait bi n'ugwu, ndị Kenan bi n'ụsọ oke osimiri n'akụkụ Jọdan. Keleb wee mee ka ndị Izrel gba nkịtị n'ebe Mosis nọ, sị, Ka anyị rịgoro nnọọ nweta ya, n'ihi na anyị pụrụ ime ya nke ọma. Ma ndị ikom ahụ ndị soro ya rịgo sịrị, Anyị apụghị ịrịgo imegide ndị ahụ, n'ihi na ndị dị ike ka ha bụ karịa anyị. Ha wee mee ka akụkọ ọjọọ pụtara ụmụ Izrel banyere ala ahụ nke ha ledoro, sị, Ala ahụ, nke anyị gabigaworo n'ime ya iledo ya, ala nke na-eripịa ndị bi ya ka ọ bụ, ọzọ, ndị niile anyị hụrụ n'etiti ya bụ ndị ikom toro ogologo. N'ebe ahụ ka anyị hụkwara ndị Nefilim, bụ ụmụ Anak, ndị sitere na ndị Nefilim, anyị wee dị n'anya onwe anyị dị ka ọgụgụ, ọ bụkwa otu a ka anyị dị n'anya ha.